You're doing very well. The music. When we're in the trenches. Yes. When we're in the trenches. Yes. Come on, come on, come on.